Good afternoon, Bishop. Yan boge beba. Yes, sir. Kwe mani hawa lemre baga bana social media nine. Ma'am. Ewe phone na la gibi yoto ke laso. Prostrate, obaje Allah. Prostrate. Tiri nurse ndị Na Eme Surgery Amü. Prostrate. Lazo. Akaga ahụ ị na-edewe ya ka echela ya azụ. Agwara gị sabịara nga afọ inter-house sports. Hicha principal ụmụ primary school. Bịara nga emega ka onye bịara inter-house sports. Tewa akaga ahụ ọfụma. Tọ n'azụ. Look at each one your landlord say family members na kwapo. Ya were phone oge. Yes, wep have that phone from that window. Come now, hung up man out of that window chilek abagoko. Loto shi kwaba mi ihu yiri reboot. Hey, she church here bring you that. What time you got on screen? Ti who you remember to eja egumiri na rainy season. What that your face in a screen no ta. What your tea home on a screen. Wa bingo. We who remember to eja egumiri mbo la mmiri zore. Hey, you see what that your face you ta. Na mama waka mu ke na eme. Branga bia ish church here be butoge. Loti miade. Free min de grown out government school. Pranga bia pagaba mi. Ke wi hunga hu twa onyo wala hu imi agro imi de grown out government school ko ti mi ger. Jennifer Yekachi. Jennifer wa Igbo. Mba, okay. Onyekachi. Onye. Godwin. Ebia nga gwam se Jennifer Onyekachi. Nga kpoga Jennifer arụ ala dị churu. The we who ga hodi a church ya pregota. Ichi onye na-ere mgbọrọgwụ ọgwụ Igbo. Onyekachi, iwu onye ebe? I'm on Imo State. Ebe n'Imo. Okigwe local government. Ebe na Okigwe local government. Umulolo. Ebe na Umulolo. Shame to you, my Ben Nugget. Remove that your hand from your head, Chilek Abagoko. Remove that your hand from your head. I won't do Gagi. A man who want to propose marriage to you and ask you your hometown, your village, you cannot tell him. Then tomorrow, don't you know that it is a red flag? Don't you know that it is an error? Bingo. You think about your father's. That means I'm wrong a number. If you laugh here, bring you down. I bring you down. What a nonsense. You know my clock it. Call up na clamoya. Oh, you know my clock it. Don't you know your father's house? Don't know where you come from. You are thinking in on my life, nature bishi. Don't you hear the knocker safety boot and then nepana ne jagangana kotoko. Magan and Pagodendo. Mpam no ya but mama ngwu. Chai, magomwana. Na. Gini buru maga. Ya. Wapa ka no buru phone ge ka na ni hine ku prince na bata hia. Ti phone na ni hu ge. Ese gini buru maga. Enyera poison. Ewo, oriri ya no no. Akpere adi nne ge kwa akpere yifu iji ma be nna ge.
Waping a church here, remove you from here. Don't play here. Family of Onwa Beroglogo. Married train on. Oh yeah. Okay, when the phone was up on Pagan, I want to know where you from. Boy, your father now. Igbo. Egagazo kegagihu. Agara m ihu, ebe m si. Iwu onye ebe. Igbo na Ọkaiwu local government. Enwele mgbe ara agbarala gị otu a. Mba. Na family unu, enwere onye ara nọ n'ezi nna gị ma ọ side umere nne gị. Mba. Ele ihe a mụrụ gị. 2000. Ele month ọwụ. November 16. 2000 or which age dị ha? 25. Yeah, 2000 with 25. And my God. And I got 25 for. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Gịnị ka ị na-arụ? Na-eme POS na nwere phone accessories. Ebe isi na watch m? Na Lagos. Ị mara echi? Enwere mgbe ị n'ụtọ ajị otele gị agba ọkụ? Mba o. Ọgbaba ọkụ mbụ. Mmadụ ọkwele gị nkwa ọlụlụ mbụ? Since pụtara ụwa mmadụ agwabeghị okwu marriage mbụ ọkwa ya? Agwagwo m. Ekwele gị nkwa ọlụlụ mbụ kemgbe pụtara ụwa? Kwuo n'okwu na. Yes, Ka ihe mee na onye ahụ alụzi gị? I like him, yeah. Okay, gị nwa akwaba mara ihu nnọọ ka onye jere Shevin Bik. Gị nwa akwaba mara ihu ka onye na-ere Shevin Bik bịara ịgwa m sị, wepụta that your face, wepụta that your face. Mmadụ gwara gị okwu ọhụrụ gị nwee got ịgwa m sị like ya. Nwa pingo. Gị nwa akwaba mara ihu nnọọ ka onye na-ejere Shevin Bik ya lazobo bịara ga abịa agwa m sị mmadụ gwara gị okwu mara gị ịgwa m sị like ya. Tiri ndị na-ere avocado pia ịbịara nga abịa gwa m sị like ya. Take that your nose close to screen here. Bring that your face ebe a. Mgbaga. Okay, ka mgbaga this girl. Okay, ka mgbaga. Bring that your face close to screen here. You team me the ko ye gara government school ne branga be kwam say I like her here. Tebish na watch him. Na Lagos. Enwere mgbe ịnụta gị enyo ahụ na public ha tiwe ga-ekwu aka n'imi tiwe Mba. Nwaanyị ibe gị ọbara gị ọgụ mbụ maka nwoke? Mba o. Enwe m straight. Ị ṅụọla goof mbụ? Mba. Ị ṅụọla sịga mbụ? Mba. Arụ ọgbala gị mbụ? No sir. Iji anụ taa ụmụ nwa gị ibe gị anọrọ gị tinyere ha clock it? Mba. Pant gị enwele nke dọkarala mbụ gị dụọ ya adụọ? Mba. Enwere onye nọ na family unu na-agba mkpọ n'ala? I don't think so. Mba. Ele mgbe ị lara village last? Last 3 years. Last 3 years.
last 3 years. Iwada. Mba. Onye chọrọ ịlụ gị, ọ gị chọrọ ka o pugo ụzọ nwụọ ka ọ gị nwa gị pịa ụzọ anwụ ma ụnụ lụọ? Ndo. Ọ Chineke. Onye ka esi ga ndo? Eweliwe. Onye ka ịbịara nga asị ga ndo ọmụnwa? Esiga m ndo na gịnị mere? Ọmụ abịaje ịlụ gị na-epugo ele ihe mini bayi ndo? Mgbe e jụrụ na m chọrọ ịnwụ ka onye asị m onye bịaghị ịlụ gị ị ga-epu ya ụzọ anwụ ka ya nwa gị pugo ụzọ alụ m ụnụ lụọ gị sịwa m ndo? Mba, achịrị m ọchị ọnya mee ndị si gị ndo. Okay. Gị na onye ahụ ele onye chọrọ ka o pu ụzọ nwụọ? Ọ Chineke na onye gị ga-ekwu nke ga-ebu ụzọ anwụ. Ụmụ nwoke ole tarala gị? 4. Ole nga ha na-ataga gị? N'ụlọ ahụ. Eji ata gị with ka without? With. Atala gị with leather mbụ? Mba. Enwere mgbe nwoke tarala suya mbụ ya atacha suya mistakenly ya were aka ahụ mesawa gị n'otele gị etime mkpu? Mba. Epeela nwoke goloria mbụ? Mba o, adị m clean. Dem you onye gwara gị na ịdị clean? Onye gwara gị na ịdị clean? Onye gwara gị na ịdị clean? Chineke agbaghị ọkụ nwa pinga ebere nga abịa gwa m sị ịdị clean. Onye gwara gị na ịdị clean? Otu yiri antena TV black and white ebere anyị gwa m sị na ịdị clean. Onye gwara gị na ịdị clean? Faka m ihu nnọọ ka safety boot ekwue adịm clean. Ele last ị gara ụlọ ọgwụ mee lab Otele? Last month. Gịnị mere gị eji gaa ụlọ ọgwụ mee the lab? Eji ma so m ga general test. Ji ha ahụ gị ga general test gị bịa nga bịa gwa m sị dị clean. Dị clean oyi amawa gị nwa bingo. Ata gị ji anyụ? Ma ọ na the boy tọ ụtọ. Ele otu esi ama na nwoke na-atọ ụtọ? Ọ ga-eshi ike. Ele otu unu na-esi ama na nwoke na-atọ ụtọ? Don't joke with me here, be serious. Ọ ga-ama eme. Ime how? Ọ ga-anọ how many minutes ka ọ ga-anọ? Yes, 30 minutes. Tele Rosanna. Hey, church here will bring you down. It's on the neck of some working at the Harry stroke up and down. Now, highest 30 minutes. Hey, church here will bring you down. Keep that phone. The way you go straight. For what can we keep him getting the for 30 minutes? Can you come again? Abagaja. Okay, come to Abagaja no tele. I'm asking you Abagaja it when a tip is Aja. Mba. Mba nwe. Then the lady is again or for 30 minutes. Get a minute. I took am getting all Lulu no tele bushy. Mba. What keep him? That means it will you name Wakuya. Mba. Listen, what can we to see on Roginelu for so long? Make a show egapora here, make a police entry. What can one and I can on your own? When I am wagana. My boy, Jan on a look 30 minutes and it's a ngamo. Mba. Atawagi Janyo. Again, you load in Wineti. Oh, baby. Oh, baby. Genotype, okay? Blood group, okay? O plus. Born number. 081.
044 01 571. Hello, Bishop. What's up? Bele bambo. Wow, yeah, my first time. Bupu that in Ipunishi. Bupu here Ipunishi. Ego Pulamia. Ikerishi. It won't work at one. I'm working. It won't work. Won't keep work or won't carry Yoruba. Work Igbo. I'm on Igbo. You want Igbo. Okay. Eba pronte. Yeah, I'm promote. Bapu that in Bapu that in when I mind I'm say Bapronte, one big go now. Bapu that in. Bapu that in the chin. Bapu that. Esh, equal pim here, may put to ya, Waraya Bagger. We hear me. Namami, you strength. One bingo. Bolante Pianga. Esh, if you what I can afford to go, I'll bring you down here. When you're ready. In your tablet to Nana, get ship of my low to Nanaga. A bolante to Nanaga. Esh, with a phone aunt when I never got of my gay lasso. Gay lasso. Gay lasso. Esh, hey, I guess I'm a hand that program to here. Come on, we're packing up again. We're packing up again. We're packing up again, Branga Beton or Arabazotele. Wapingo. We're packing up again. Oh, as Esh to Akagahonala, to Akagahonala. As me metalagana, he would let that two cover chango woman and Nana Lala. It will let that two, would Sekashan go woman and Nana Lala Safunalo. Gobla nepo here at the clinic. Get with a tattoo, Shemenga, Shekashaya, Wapingo. The Slata Tokugan, Meslata Tokugan, Pepero, Meslata Tokugan. That to front of Mrame, Wukamoke, woman. Close that your leg, close that your leg. Close that your leg. No toddy. Gatoazo, go back. You can de mechanic in Nigeria before Hame Traf. No Tahia the Noko, Yanano Tipa. Tipa buaja. Esma meregi graga se tattoo. Elem no mega na Nigeria ko obodo Igbo. Damn you, esma mekwago. Esma meregi na hu na aka graga se je wure tattoo me la taya. Elem no mega. Na Nigeria. Na Nigeria ko meregi. Esma meregi na aka bo ge wure se tattoo ko fire. Ibielenia wallpaper. Ibielenia wallpaper man dem man harema sifu esma gara. Ele hemeni mela esma na Nigeria. Gega se semia tattoo. But I always man na ho sure. Damn you want to pingo. Where's the man calling on now? In your latter plate, no, you don't get a plate. It's just like an American now. Ya Kawaragi hedges also. Wapingo round. Let's singlet here. Gagri singlet as on I on about. Furia meme travel. Wapingo. On your way, Gina, he. I'll give one which gin. Oh, young way that's a genie. Oh, genie, now. All the genie says, just sleepness, I wanted to hear sleeping. On young way, on your who owns on your one. You want wagon. You want wagon. My bingo. You want wagon. Oh, my own, Bishop. You went in now. I swear, no trodden, no. It's in there now, tiger generator. Branga bia where tattoo se la jutanaka. When you go mere ya draw ya tattoo. That where phone okay? Okay. You told the knock a P2 Alaska check up. For that ish, stand there. Go to hear the knock and then check. You on your bag.
That in the menu again, the screen get cover again, I bring you down here. He made that in a screen again, I bring you down here, my bingo. You told the knock on your narrow camera. Mahwezegi. I'm Christopher. Christopher, yeah. I'm Echi. You want your bear? I want Imo State. A ben Nemo. Italambano. A ben Nishalambano. Umuneke Ogiri. A ben Umunekogri. Umudike. A ben Umudike. Umokurire. Etakoshes here, bring you down. It's like Christopher and Derry. Etakoshes here, bring you down. When you know Zaga Christian and Trafo na puro, but what I malo. Didn't not a Christian home wine in honey. One bingo. Basim Christopher. I sang it them you, Christopher and Christian, all here. When you're ready. Zaga Christopher. The we who got Hoffman, the we who got Hoffman a phone. The who got Hoffman. Pati hundero ro plum bangobi. Egalo himbo. Bao. Naga na nego dendo. Ijile naga mbongo ngwana yela sai chicken eku. Mba. Mpago jabancha. Mba. Enwono yara na family mpago. Mba. Side mmaga enwono ndara bidia. Mba. Akwụkwọ ọtọla gị mbụ. Mba. Nna gị ji agba knockout. Ewere m ụgba knockout mgbe m na Nigeria mgbe ihe m jụrụ gị ajụjụ. Mpa gị ji agba knockout. Ọ ji agba knockout. Family of Agadi Ekwenka. Etala akwụla mbụ. Yes. Akwụla na Nigeria ka ọ n'obodo ịnọ. Matara m Nigeria, takwa n'obodo m nọ. Nwokorobịa ọbara nkịta dị n'ime. Kebishi na watch anyị? From Madrid. Huh? Madrid. Ije eji okpa ata ka iji ata without. Na ka akụ na-akwa ooo. Eju amụ nke ọwụ. Ije eji okpa ata ka iji ata without. Anyị meji okpa ata. Ọ bụla gị na-eso aga nwa bingo. Onye riri eri. M na-eji okpa ata. N'otu ihu ya dị nnọọ ka okpu ọsịjin a na-ekpughe ndị chọrọ ịnwụ anwụ n'ụlọ ọgwụ. Kwaba m ihu nnọọ ka ọsịjin a na-eji arekọva ndị chọrọ ịnwụ anwụ. Mmadụ ọnwụọ n'aka gị mbụ. Mba. Emela gị arrest mbụ na Nigeria. Mba. Ị gbala aja amụ. Yes. Akpa amụghị na amụghịle nke ka ukwu. Ọwa amụ m ka akpa amụ ukwu. Kpụrụ amụghị ọ dị ole ọwa atọ kọwa ofu kọwa abụọ. Ọrịa abụọ. Ebere gị ugwu. Ebere m ugwu. Iji agba ncha. Mba. Isela amụghị mbụ senda ya nwaanyị na WhatsApp. Mba. Ịtala ndị ahịa mbugharị mbụ. Mba. Iji aṅụ ara. Ele aka ị na-eji efu ara wa aka abụọ ka ofu aka. Ya mebe m na-eji ofu aka bụrụ oke, ofu aka bụrụ oke. Ele aka ị na-eji efu ara. Ọ aka m abụọ.
Ine jaka apo ifana wanyi ni na ku wishi. Eh? This boy I hold the pagi. I drum get sa hold the pagi it okay. It normal. I had him okay. Eh? It okay. Get what I cap or paran wanyi na ku ben in na maga pe na maga me. Get what I cap or are you normal when him again ishi. If I ran one nigga wanyi like that they got they happy. Eh when I cap or paran one nigga wanyi I go like that without the price. They got they happy chile kabago ko ilega manyon do ya onya ngara. Eh, when I can't pour for one nigga one, you look nigga more what nigga. They got the happy. Bamba, all dependent. Damn you, Chile Cabago. That's it, I'm to go to here. You think I play here? Let it get you when I can't pour. I can't, I want to go up here now. Who wish it? In your latter plate. In your latter plate, take a crap and look on that. They will not see that one as prophecy. Boreya Kamoma. My bingo. Nwokorobịa onye anya ukwu n'elu ara ọ na-akwụ ụgwọ isi ya. How many minutes ka ị na-aṅụ dị ara? Yes, 15 minutes. Telero sana. Eh? Yeah, 15 minutes now, like. Ibra nga etigre m highest 15 minutes. Ibra nga abịa agwaga m some highest 15 minutes. Gelere nwa onye ọzọ soro na secondary school aso ya primary so ya nursery ga na aṅara ya for good 15 minutes get some highest and ekwu ugwu isi ya ge bịa nga nwe got etiri m highest 15 minutes na my brother he mere nwa onye ọzọ a ga-emegi ya na ekemegi ya n'orie megi ya na afọ megi ya na nkwọ. Ise? Awesome, Ise. Ise? Yes. It's okay. For 15 minutes. You're like a trala. Oh, na Nigeria ko na Madrid. Yeah. I will lay cost on you now. I'm going to put on a power bank and I charge a lot of Nigeria here. If you ask me that question again, may lay a cost on you. Come on, you like a trala more than Nigeria more than bedo. Chileka bago. Come on, you like a trala ke potroa. 14. Etralo mo 14 and one cake from Wishia. Honey the man obodo ebo na Nigeria. Etra 14 and one year pro Wishia. And you are worry a kick again at 14 women. But worry. And what are you? Etra 14 women and went get them more lolo. Damn you, my bingo. Etra 14 women and went get them more lolo. Guess them the worry. Nwokorobịa bara nkịta yellow bara egwu nwamkpi juru n'ime ịtama ahụ eji anyụ ege nyele mkpu ị na-etiri ha the one my born I think last week chenyo amwike kwa ya kanike ya yotra. That's nwa onye ọzọ ga enyo ga were aka kome ihe ni Otele. Eh? I want like yes, if I see spang ke otra. Oya, position am otishi ji aka konya ike. Oya. Like you know like this now. Otra. Eh. Na again. All the other. Here adanne mmadụ ihe anyị bịa ekwesịwo ya mba nọ ihe lere nnọọ Chineke aka gị nnọọ ga-enye gị amamihe onyonyo ga-awụrụ das ga-enyo ga-ewere ihe akụ adanne mmadụ ma wolu nne mmadụ like this ga-esi m na ọ ga-atara gị na mma this boy ga-esi m na ị ga-ebe ihe atifu n'obodo ya nọ ha enyo ga-enyo ga-ewere ihe akụ ga nwa onye ọzọ kụwa nwa onye ọzọ like this. Ndị kpọrọ ntụ ga-akụ gị ihe ụtụ a tisha akụ ụmụ ndị ọzọ ndị kpọrọ ntụ ga-akụ gị
I get one day, I get back in the body. I get big, I quite my prunty, quite my prunty case. I get big,